Ọhaneze ndị ọma ekele m asị m nke onye chiri ya zere o ji ngaji eri biko cheta onye ji aka na nke taa bụ Tuesday ke abalị 20 nke ọnwa April afọ 2021 ka anyị kụọ ya gbodom gwomgwom n'akwa akụkọ nke taa. Chinonso Ugorji bụ aha m, CPC onye nkụka. Na disonu ka anyị hụrụ isiokwu ndị a n'ụtụtụ a. Enyela gospel akpabio nkwado dịka onye ndu APC na steeti Akwa Ibom. Ebe ndị ọrụ INEC atọ anwụọla n'ihe mberede okporo ụzọ ebe 5 ndị ọzọ nwetara ihe mmerụ ahụ na steeti Borno. Ihe mere na anyị agaghị atụkwasị ndị gọvanọ South East obi na mgbakọ ebubo agụ na ESN ya ka IPOB na-akọwa. Na mmemme Ramadan, Ezukoo ekesala ihe oriri nye steeti 13 ndị ewere na mpaghara ugwu. N'ikpeazụ na disonu ka anyị hụrụ isiokwu a. Otu egwu bọọlụ Tottenham agbaala Mourinho ụgbọ nwamkpio, ụmụnna ha agbaala ya Leaf Township. Nke ahụ ka anyị hụrụ na dison n'ụtụtụ a. Na The Nation ka anyị hụrụ isiokwu ndị a. Ọwụkwa na shio oshi anya eme atụrụ m ashị banyere ọnọdụ obibi ndụ m dịka onye ọkpọ ntu ya ka Uche mmadụ agwụ na-ekwu. Nwanna take time ejikwa ihe dị otu egwu if you know you know. Lekwanụ ha keenụ nkwụcha ha tọpụla ndị ha jihad 5,000 chiba na mpaghara South East ya ka IPOB na-ebo n'ebubo. Ebe ndị ọkpa egbe egbuola mmadụ 3 na steeti Kaduna n'ụkwa ndị ntọrọ mmadụ na-achọ nde naira 20 maka onye ọdịnala ha ji eji na steeti Ekiti. N'ikpeazụ na The Nation ka anyị hụrụ nke a. Legbo ha anya ekwekwala ka onye ọbụla bochie ego ọnụ ka ịgba arụkwaghị m ya ka otu Muriki na-agwa Pantami ya ka anyị hụrụ na The Nation n'ụtụtụ a. Kpọmkwem na Daily Post ka anyị hụrụ ndị a. Ama m na ha ga-achọ m abịa ngwangwa m pụrụ n'oche mana adịghị m atụ egwu ọbụla, adị m ezi njikere ya ka Wike na-ekwu. Mpaghara Southern Kaduna akatọọla ọchụchụ El-Rufai chụrụ ndị ọrụ obodo n'igwe na steeti ahụ. Ọpịa ọkụ ndị ọkpa egbe akpọrọla ụlọ ọrụ ndị uwe ojii na ụzọ Akọlị steeti Abịa. Buhari enyela onye isi ala mba Niger Republic mmasị obi ike banyere nchekwa na enyemaka n'ụzọ dị iche iche. Onye omeiwu na-ebo ndị gọvanọ ebubo imegide mkpụrụ na nke onwe n'ụzọ ego nke ngalaba okwu iwu na ngalaba okwu ikpe ala anyị. Onye minista okwu ndị uwe ojii dị n'aka akatọla mwakpo emere na ngalaba isi ụlọọrụ ndị uwe ojii na steeti Anambra ya ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a. Na Premium Times ka anyị na ugbu a ebe anyị hụrụ isiokwu ndị a. N'ihi mfanye aka n'okwu ndị ọrụ na ngalaba okwu ikpe, minista okwu ọrụ dị n'aka ga-enwe nzukọ ọhụrụ ya na ndị gọvanọ, otu MBA, otu Johnson nakwa otu ndị ọzọ dị iche iche. Ebe egbuola ndị uwe ojii 2 na mwakpo emere n'akụrụngwa ndị uwe ojii na steeti Anambra. Ndị ọrụ na-agba abụba ọrụ ndị ọkaikpe emeela mkpesa n'ihi mkpụrụ na nke onwe n'ụzọ ego maka ngalaba okwu ikpe ala anyị. Maka abụba ọrụ ndị otu Johnson, mkpụrụ na nke onwe ngalaba okwu ikpe bụ afọ ehi mmete ya ka ụlọ nzukọ sineti na-ekwu ka anyị na Premium Times n'ụtụtụ a. Ka anyị banye ugbu a na Punch ebe anyị hụrụ isiokwu ndị a. Tinyenụ mkpụrụ na nke onwe nke ngalaba okwu ikpe n'ọrụ ya ka ụlọ nzukọ sineti na-agba ndị gọvanọ. Ebe akwaala mmadụ 3 mgbo
dịka ndị okpukpe wakporo otu obodo na steeti Ọshụn agaghị ebuli ọnụahịa mmanụ ụgbọala n'ọnwa Mee ya ka NNPC na-ekwu. Geenụ ntị nke ọma, Buhari adịbeghị ya ripụ anyị o, kama ịbụ nsefụ ọ na-anagide inyo ya ka Masari na-ekwu. Ihe mere steeti Lagos adịbeghị nwe ndị ọrụ nchekwa Amotekun ya ka Shonwolu na-akọwa. Ị chọrọ ịma nke ahụ? Mgbaga zụrụ akwa akọ Punch n'ụtụtụ taa. Kpọmkwem na Tribune ka anyị hụrụ ndị a anwụchiela ụmụafọ ala anyị itoolu ndị a na-enyo enyo ịbụ ndị riri mbọmbọ n'ụlọ mkpọrọ dị n'Owerri dịka ha si n'ụgbọ mmiri wụcha na mba Ghana. Agbakwuru ajọ mmadụ agbakwuru ajọ mmụọ, ike gwụrụ. Maka ndị soja egburu egbu enweghachitela ngwa ọgụ 10 nwuche mmadụ 4 ya ka ọtọm na-ekwu. Ebe mmadụ niile nwụrụla n'ihi nje okoro n'ụwa dum gba gburugburu akarịala nde 3. Obaseki akpọọla oku ka awakasị usoro mkpata ego ala anyị Aba. PDP ehiwela otu kọmiti ọchịchị nchere oge maka mpaghara North West. N'ikpeazụ na Tribune ka anyị hụrụ nke a mkpụrụ na nke onwe n'ụzọ ego maka ngalaba okwu ikpe na ngalaba okwu iwu steeti dị iche iche ga-amalite n'ọnwa Mee afọ a. Ka anyị hụrụ na Tribune n'ụtụtụ a. Na New Telegraph ka anyị hụrụ isiokwu a, unu egbula Obaseki egbuo, unu atakwala ya ata, kama geenụ ntị n'okwu ndụmọdụ ya ka ndị gọvanọ PDP na-agwa APC. Ụlọ ọba ego CBN nwere ikikere ibipụta ego ya ka APC na-ekwu. Anwụchiela onye nta akụkọ ndị Boko Haram na steeti Yobe ya ka ndị agha na-ekwu. N'ikpeazụ na New Telegraph ka anyị hụrụ nke a, n'ihi ebubo inwe mmekọ ya na ndị otu Al-Qaeda na Taliban, PDP na-achọ ka DSS gbaa Pantami ajụjụ. Ka anyị hụrụ na New Telegraph n'ụtụtụ a. Kpọmkwem na Christian Light ka anyị hụrụ ndị a, lelarịrị o, lekwaghị ime ka ọ na-eru ka mmiri o, gbanwee n'usoro ọchịchị ala anyị ugbu a ya ka ndị gọvanọ PDP na-agwa ọchịchị etiti. N'ikpeazụ mpaghara ugwu ekwetala ka gbanwee usoro ọchịchị ala anyị mana agaghị ebugharị ọkwa onye isi ala. Lekwanụ sensi. Ndị a na ndị a. Bishọp Okorafor agbaala gọọmenti ume ka o kechikwa ọnọdụ nchekwa maka ụmụafọ ala anyị. Naijiria jupụtara na mkpafu ọbara, lekwa iwe Chineke ka ọ na-abịa o ya ka Mbaka na-eti na mkpu. Enweghị oge ọbụla ọ gwara m na nwa anyị abụghị nke m. Chai, ya ka otu nwoke na-agwa ụlọ ikpe. Ya ka ịhụrụ na Christian Light n'ụtụtụ taa. Ndị ọma o, n'ebe aka ụsawa na nketa n'ihe anyị bụ n'akwa akọ n'oge na-adị anyị sokwa anyị kachake dịka kpakpando n'ihe anyị bụ Igbo Ezukoo nke taa. Nọrọkwa n'ebe ahụ o na-ege ntị na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri. CPC onye nkọ na-asị gị ụtụtụ ma nọrọkwa n'ebe ahụ onye ọma o ma na-ege ntị. Ihe dị mma n'anya gbara ndụ, onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ, hapụ redio gị ebe ahụ. Ọhaneze ndị ọma ekelekwa m n'ọzọ.
nke abịa anyị bụ Igbo Ezukoo nke taa bụ Tuesday abalị 20 nke ọnwa April afọ 2021. Aha m bụ Chinonso Ugorji CPC onye nkụka na-asị gị nnọọ. Ọ dị mana nke taa anyị bụkwa isiokwu banyere nchekwa anyị bata n'ọgbọ dịka anyị na-ahụta ịdọ nlekenle na-adọ ụfọdụ si a na-adọ drọngin n'etiti ndị otu ESN nakwa ndị otu Ebube Agụ dịka ha na-adọ lekeleke na-ekwu IPOB na-ekwu na ha na-ajụ ọgwụ ka a na-akpọ ka ha na-abụ gbakọ aka n'ọrụ iji nye mpaghara ala Igbo nchekwa. Ọ dị mma gị anya ṅa ntị kemgbe izuụka abụọ ejiri hiwe otu Ebube Agụ ka ndị mmadụ na-akpọ oku ka ha biko gbakọrọ ndị otu ọrụ ESN aka n'ọrụ bụ ndị ebuburu ụzọ hiwe bụ nke otu IPOB hiwere na mbụ iji nwee ike nye mpaghara ala Igbo nchekwa tọrọ atọ. Mana ka ọ dị ka isi akwa dịkwa n'ebe kiri n'ihi na ndị otu IPOB na-ajụ ha jụrụ akpọrọ ekwe nkụsị na-enweghị ihe ọbụla mere nnọọ ka ha na ndị agbakọ aka n'ọrụ iji nye mpaghara ala Igbo nchekwa n'ụdị ọbụla. Ọ dị mma otu IPOB jụrụ ịnabata oku a na-akpọ ka ESN na Ebube Agụ gbakọ aka n'ọrụ kwuo n'ihe na ọchịchịrị enweghị mmekọ n'ụdị ọbụla. Ndị otu ahụ nọrọ ụnyaahụ bụ Mọnde kwuo na enweghị ihe pụrụ ime ka otu ọrụ nchekwa ya bụ Eastern Security Network ESN gbakọrọ Ebube Agụ aka n'ọrụ. Ụmụafọ Naijiria ndị metụtara n'obi tụmadụ ndị nke South East anọrọla na mbụ na-akpọ oku ka gbakọta otu ọrụ nchekwa abụọ ahụ ọnụ ebe ọ bụ na ọ bụ otu ala ha ji ka ha na-achịrị efi. Mmadụ dịka onye odeakwụkwọ nke otu ọhaneze ndị Igbo n'oge ochie ma bụrụkwa otu n'ime ndị nwere aka oke nke otu World Igbo People's Assembly WIPAS ya bụ Chuks Ibegbu na-ekwu na ọ ga-aka mma na ahapụrụ ESN ka ha kwalitekwuo usoro ọrụ nke otu Ebube Agụ. N'otu aka ahụkwa onye isi oche otu ọhaneze ndị Igbo Youth Council ya bụ Okechukwu Isi Guzoro na-ekwu na ndị otu ya ga-akwado otu ọrụ nchekwa ọbụla ehiwere iji chụso mkpamkpa ndị oji egbe achị ehi na mpaghara ala Igbo tinyekwara oke igbu ọchụ na-aga n'ihu ugbu a n'ala Igbo. Mana etu ọ dị n'otu ozi zipụrụ n'ụbọchị Mọnde ọnụ na-ekwuru ndị otu IPOB ya bụ Ima Powerful kọwara ọkpụkpọ oku ndị ahụ dịka nke na-achịtaghị aja n'ụdị ọbụla ma rụtụ aka kwuo n'ihe na ọchịchịrị anaghị arụkọ ọrụ ọnụ. Unu ahụla o nke a na-abịakwa o dịka aka na-enwekwa oke igbu ọchụ na mpaghara ala Igbo aka na-enwekwa oke mwakpo dị iche iche na mpaghara ala Igbo dịka ụnyaahụ a gara wakpo ụlọ ọrụ ndị uwe ojii kpọmkwem n'ụzọ Akọlị nke dị na Bende Local Gọọmenti nke steeti Abịa ebe a nọrọ sure ya bụ ụlọ ọrụ ndị uwe ojii kpọọ ya ọkụ sure ya kwaa ya ọkụ nke na-efe enyeghị. Anọkwa n'otu aka ahụ gakwa na steeti Anambra ebe a gara wakpo ngalaba isi ụlọ ọrụ ndị uwe ojii dị na Ụkpọ Dunukọfịa Local Gọọmenti nke steeti ahụ nọrọkwa n'ebe ahụ gbuo ndị uwe ojii mmadụ abụọ. Dịka ndị ọnọdụ dị otu a na-ehi odo n'ala Igbo gba gburugburu taa, ị chere na o kwesịrị ekwesị na ndị otu IPOB na ESN ga-anọ na-adọ ngịrịmange na-adọ lekeleke banyere ndị ọ dịkwa ha n'aka inye mpaghara ala Igbo nchekwa ma ọ ga-aka mma ka gbakọrọ onwe ha aka n'ọrụ iji nye mpaghara ala Igbo nchekwa? Kedu ihe chere banyere ọnọdụ dị otu a dịka ka na-enwe onye ọnọdụ na-eyi egwu na mpaghara ala Igbo nyere ọnọdụ nchekwa anyị? Gịnị ka ị chere banyere ọnọdụ dị otu a? 08150501073 bụ akara ekwentị anyị maọbụ akpa maọbụ na Facebook anyị Darling FM nwere ihe ozi gị ebe ahụ ndị ọma anyị agụọ ya n'egbughị oge 08150501073 maọbụ na Facebook anyị Darling FM Owerri anyị ozi gị ebe ahụ anyị agụọ ya. Ị chere na ọ bụ ihe kwesịrị ekwesị na ndị otu ESN na ndị nke Ebube Agụ ka anụ ugbu a na-adọ lekeleke banyere ndị ọ dị n'aka inye mpaghara ala Igbo nchekwa tọrọ atọ dịka ụfọdụ dị na-akpọ oku ka ha abụọ gbakọ aka n'ọrụ inye mpaghara ala Igbo nchekwa tọrọ atọ ka ọ dị ugbu a? Mana otu IPOB ajụla ya jụ kpamkpam na enweghị ihe ọbụla ga-eme ka ha na ndị ọrụ Ebube Agụ gbakọ aka n'ọrụ n'ihi na ha na-ekwu na ihe na ọchịchịrị enweghị mmekọ. Amaghị m onye bụ ihe, amaghị m onye bụ ọchịchịrị n'etiti ha na-abụọ. Ọ dị mma 08150501073 bụ akara ekwentị anyị. Ọ dị mma 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM nwere ihe ozi gị ebe ahụ anyị agụpụta ya na-egbughị oge ọbụla. Ị bọọla chie nke ahụ akụpụla 08150501073. Ị bọọla chi? Ndeweno. Nonso Ugorji gbanyụọ redio gị.
ọ dị makpọ achị anyazụ ịnụ ime nke akpọ achị anyazụ n'ihi na anya nweghị oge ma ọfọ nke anyị ji eche maka ihe na-ada pepepe n'ebe ahụ ka ọ dị ugbu a 081 50 50 1073 ị bọọla chie? Alo. Good morning. Ndị nwanna m anụ gị na gị na-ebisi akpọ anyị. Ọ dị mma nwanne gaa n'ihu nụ ụmụnne ochie nke dị n'Abia steeti. Ọ dị mma gaa n'ihu nụ. Iko okwu a ndị IPOB na ndị Ezukoo na-ekwu. Ihe arụ dị eti asị ndị Igbo anya. Ọ ka mmasị hapụ ndị bidoro bifo. Because ndị gọvanọ bịara ide otu a, ha nọchi nke ihe a na ntanta na-akpa akpachi nkịtị. O nwere ruzi ugbu a Nnamdị Kanụ bịara site nke ha were chọchi iji dechi Ebube Adịbịa na-asị adị niile na-eme. Dịka ọ ga-aka mma ọ bụrụ na ndị Igbo ga-eme ọndastandị ma ndị na-emere apil ka isi okwu bịa na wan ka ha betara ya Ebube Adị na-arụ ọrụ otu o kwesịrị. Thank you. Ọ dị mma ya gaziri gị nụ ị na-ekwule Ebube Agụ na-arụ ọrụ otu o kwesịrị. Ọ dị mma 081 50 50 1073 bụ akara ekwentị anyị ka ọ dị ugbu a. Ị bọọla chie? Alo. Abọọla m chi nwanne m gị nwakwanụ. Ọ dị mma ọwụ injinia Steve from Mekedela. Ọ dị mma nwanne gaa n'ihu gbapụ ya ọsọ. Okay, biko enwere ihe ndị okwu a na-ekwu. Ịma na n'ala Igbo anyị a na-atụ ilu si na onye agwọ ntara na ahụ ọgwụ dịka gbawa ọsọ. Ile ihe mere IPOB before now, ị ga-ama na aka gọọmenti nọ na ya. And some of our leaders, the Eastern governors Socha, ụta ndị a na-mgbara ma ya ọgbọ Nnamdị Kanụ ma ihe ndị ọzọ. And they want about since before the Eastern governors abịa na-eme wepụta Ezukoo Agụ. What the Igbo ha pụtara na ESN. Ọ dị mma anyị ga-apụ gị ebe maka ike gbapụ aka ha nụ n'ihi anyị nwere isi oge ka gbapụ aka ya nwanne. Darling FM, the People's Radio. Good P Marketing Company Nigeria Limited. Anyị bụ ide n'ịtụbatụ ụdịrị taịlị ọbụla. Bịa kpọtụrụ anyị taa maka ụdịrị taịlị ndị ahụ mere na mba Italy. Ndị dịka Italian Bricks, Italian Wall, Italian Grace nakwa Non-Grace Tile. Isi ụlọ ọrụ anyị dị na Thailand Mall, Shop 4C nke dị n'ahịa Woshinaze, Owerri, Imo State. Ị ga-enwetakwa anyị na ngalaba ụlọ ọrụ anyị ndị nọ na Shop 116, Shop 280, Shop 281 nakwa Shop 287 Ngọkpala Line maọbụ gaa pịa anyị n'igwe n'akara ekwentị ndị a 0704 742 2812 maọbụ 08139304185 maọbụkwanụ 0806 457 4034. Anyị na-ere n'ọnụ ego dị ala. Good P Marketing Company Nigeria Limited. Odogwu n'ihe banyere Italian Tile. If you no sabi transfer news, you fit tell all your padi say na your team get correct top striker. What are you talking about? If you tell your padi say na your team get correct top striker, dem fit shout dey follow you argue. No way. If dem shout dey follow you argue, everybody for viewing center fit shook mouth for the matter. If dem shook mouth for the matter, you fit fall your hand for the matter. If you fall your hand for the matter, you fit kick bet as you dey vex. Abeg, before you enter yawa, settle the matter with Google search. Get the latest football news, live scores, transfers, probabilities and anything wey concern football with your Google app. Please sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn, then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stambik IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stambicibtc.com and let our experienced managers help you get started. Stambik IBTC Pension Managers, a member of Standard Bank Group. For your stone-coated roof tiles, marble, granite and all tiles, aluminum profiles, foreign doors and all sanitary ware. Go to Chemist for Nigeria Limited for these and many more.
For affordable price and quality, you'll be satisfied. Come to Ken Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all your customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri, is the place for the electricals and electronics. For those with highest in electrical and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Expressions without words won't have it any other way. Moments will feel joy. Been lost in the moment, the freedom you will find. That's what's celebrating. Find the satisfaction in the nourishing trend and sparkling. Celebrate a little ways, making big differences in the nourishing trend and sparkling. Enjoy in red grape, white grape, peach variants, Valletta sparkling fruit drink. Celebrate every moment. Another premium product from Intercontinental Distillers Limited. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn, then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stambik IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stambicibtc.com and let our experienced managers help you get started. Stambik IBTC Pension Managers, a member of Standard Bank Group. Luxury building and accessories. Original Tyson. Italian stone coated roof tiles. Oh, yeah, the Luxury Building and Accessories Limited. Embrula Patano Bodanyo. Italian chip coated roof tiles. Bambam Italian roof tiles. It's a Puchenulo. Oh, Kajara Kaja. Asuna di Boroja on Kenele Casina Mirina Mumaya. We're also Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Tarani. Oh, they are not doing up. Galaxy roof tiles. Get a luxury roof tiles by Feru. Oh, we have a bankedina tiles. Oh, when it's Marapuriche. Oh, the fake Kuyanulo. Oh, the Yanaro. Oh, Kwakaya Walimuya. Oh, the Hegatapuya. Oh, Barakongwa. Kebo Cheweli Bakaya. Oh, no Kamu. Oh, no Kemino. Okay, the Karaoke to President. How are you? There is Shingle, Bond, Classic, Shake, Roman, Milano, Tisa, Slate. No, they didn't just on the teacher. Koloyadi Gataria Tario. Equenti 070-40333-333. Katara Kata. Italian stone chip coated roof tiles. Hey, I want Tori about Mr. Johnson and his family, but now Asante give me the Tori, now so I will follow just you. So they talk say Mr. and Mrs. Johnson meet for yonder, but I'm not they sure where Mr. and Mrs. Johnson for meet, Sha. I'm not dead there, but anyways, Sha. Make I continue the story. Nobody fit tell your story pass you. Now the reason why if you want enjoy family love story, correct Naija gist wey go make you laugh. Follow come body with the Johnsons on Top Africa Magic Family. Get your GoTV decoder, GoTenna, and 1 month GoTV jolly subscription for only 6,900 naira to enjoy better Naija drama, film, sports, and telenovela. GoTV, love it.
If you don't know the transfer news, you might tell your friends your team has the top striker. What are you talking about? If you tell your friends your team has the top striker, they might loudly disagree. If they loudly disagree, the whole viewing center might get involved. If the whole viewing center gets involved, you might lose the argument. If you lose the argument, you might kick the floor in frustration. Before things get out of hand, settle it with Google search. Get the latest football news, live scores, transfers, probabilities, and so much more on your Google app. ShopRite's baby promotion is now on, where you save even more on everything your baby needs. Buy any 2 Huggies disposable pants at 5,999 naira, 99 kobo, or buy any 2 Molfix baby pants at 7,999 naira, 99 kobo. All prices valid till the 9th of May 2021. For lower prices you can trust always. 107.3 Darling FM, the People's Radio. Ihe ọmanye bụ Igbo Ezukoo nketa dịka na-atụle banyere otu IPOB bụkwanụ ndị amapụrụ n'iwu n'oge mbụ ha na ndị nke Ebubeagụ dịka ha nọ na-ekwurịta ugbu a dịka ndị IPOB nọ na-ekwu na ha agaghị agbakọrọ ndị Ebubeagụ aka n'ọrụ dịka ụfọdụ mmadụ si na-akpọ oku ka ha mee nke ha iji hụ na nyere mpaghara ala Igbo ezi nchekwa n'oge dị ugbu a dịkwa ka nọ na-enwe mwakpo dị aṅa dị iche iche na mpaghara ala Igbo gbaa gburugburu dịka gara wakpo ụlọọrụ ndị uwe ojii kpọmkwem na Ụzọakọlị dị na Bende Local Gọọmenti Abia Steeti ụnyaahụ wakpokwa ụlọọrụ ngalaba isi ụlọọrụ ndị uwe ojii dị na Anambra kpọmkwem na Ụkpọ Dunukọfịa Local Gọọmenti nke steeti Anambra nke a na-ekwu na ọ bụ n'otu oge ahụ n'otu mgbe ahụ ka ejiri wakpo ụlọọrụ ndị uwe ojii abụọ ndị a ya bụ na wakporo ha na-abụ n'otu mgbe emeta anyị na-ajụ chere na ọ dị nnọọ mma n'oge a dịka na-enwe mwakpo dị iche iche n'ala Igbo na a ga na-enwekwa nnọọ ike ịdọ drọngin ndị a n'etiti otu IPOB nakwa Ebubeagụ dịka ụfọdụ mmadụ na-ekwu ka ha gbakọrọ ha aka n'ọrụ iji nye ndị Igbo ezi nchekwa ka ọ dị ugbu a. Gịnị ka ị na-eche banyere ya bụ ọnọdụ 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Inwe nke ahụ ị ga-enweta anyị n'ụtụtụ n'ụtụtụ taa bụ Tuesday. Ọ dị maka ọ dị ugbu a ji m nke gị amaghị m aha gị onye dere bụ China ka ọwụ India ma m mana isi na aha gị isi m ụtụtụ ọma nna m ya gaziri gị ya gaziri gị Ugwu Ezumba Nwachukwu Light isi ụtụtụ ọma nwoke ọma na ọ ga-abụ ihe magburu onwe ya ọ bụrụ ma ESN na Ebubeagụ gbakọrọ ha aka n'ọrụ mana ndị ndu anyị abụghị ndị na-atụkwasị obi ya mere na-ekpe ekpere ka ihe dị mma n'oge na-adịghị anya ya gaziri gị Ugwu Ezumba Nwachukwu Light isi mgbirichi depata ozi gị Chigbo mkpa Pikola eji m nke gị ugbo isi m ụtụtụ ọma nwanne m na ESN na-eme nke ọma ka ọ dị ugbu a ya mere ka hapụ ESN ka ha gaa n'ihu n'ichekwa mpaghara ala Igbo ya gaziere gị isi m daalụ Chief Bright Agụ isi m dịkedị ọha mma ụtụtụ ọma na gị bụ Chief Bright Agụ si Ọhabịa London Obosima na ị na-akwado ESN ka ha gaa n'ihu n'ọrụ ha na-agbakọrọ gị ndị nke Ebubeagụ aka n'ọrụ n'ihi na ndị nke ahụ bụ nke ntọala ejiri hiwe ya na-adaba ya adaba ọ dị ma ya gaziere gị Chief Bright Agụ Emmanuel Kings isi m na-aga bụ Emmanuel Aloro si Amụkwu Orodo debata ozi gị na ekwesịrị hapụ ndị otu ọrụ ESN ka ha gaa n'ihu ọ dị mma ị na-ekwu na ESN ekwesịghị ikwe ka ndị otu Ebubeagụ sonyere n'otu ha n'ihi na Ebubeagụ bụ nke ndị gọvanọ mpaghara South East hiwere ebe ndị gọvanọ South East ya bụkwanụ nwekwana ike ibu agha megide ha echi na-abịa abịa ọ dị mma n'ọdịnihu ya gaziri gị na-ekwu na ka ya ghara ịtụkwasị onye ọbụla obi Simeone Fokwa na-ekwu ị na-ekwu ESN ọ dị mma amaghị m ihe nke ahụ pụtara Benedict Martins isi ụtụtụ ọma Maazị Ugorji onye ji CPC mara gaziri gị n'aha gị bụ MC Thundersi Okwukwu debata ozi gị na ndị gọvanọ mpaghara South East kwesịrị inye nkwado zuru oke nye ụtụrụ nchekwa ESN iji hụ na ha rụrụ ọrụ ha n'ụzọ dị mma nye mpaghara ala Igbo niile na asị gị kwuo na ịgasị na otu Ebubeagụ bụ ihe iji mahie ha ihu ọ dị mma ya gaziri gị Benedict Martins Comrade Diwego Victory isi obi debata ozi gị isi m na ọ ga-adị mma ma ọ bụrụ ma ndị otu ESN na ndị otu Ebubeagụ rụkọ ọrụ ọnụ iji chekwa mpaghara South East n'ihi na ọ bụ ofu ala ha ji ka ha na-achịrị efi ọ dị mma ka Chineke mezie okwu ya gaziri gị Maazị Victory maka iji Igbo debatara anyị ozi gị ahụ n'ụtụtụ taa eji m nke gị ugbu a Uchenna Chukwu Ledibe isi obi debata ozi gị isi m ụtụtụ ọma CPC onye nke gị ya gaziri gị ịbụkwa onye nke m n'otu aka ahụ na ndị ndu anyị
agharịpụla. Ọ dị mma na ndị ndu anyị abụghị ndị na-atụkwasị obi, ya mere na Ugorji gị ọ bụrụ ma asị na ndị otu Ebubeagụ gbakọrọ ndị nke ESN aka n'ọrụ na ọ ga-eme ka ndị nke Ebubeagụ weghara okwu nchekwa ala Igbo karịakwa ndị nke ESN. Ọ dị mma ị na-ekwu na ọ ga-aka mma na ESN weghara okwu nchekwa mpaghara ala Igbo n'ozuzu oke. Isi m ndewo, ya gaziri gị nụ Ucheọma Chukwuledibi. Eji m nke gị ugbu a kwa nwanne Chisom Wisdom. Isi m ụtụtụ ọma nwanne, na asị gị kwuo na ESN ekwesịghị ikwe ka Ebubeagụ sonyere n'otu ha ma hiwekwa otu ọrụ nchekwa ahụ n'ala Igbo, n'ihi na ha na-abịa ibuso ha agha. Ya bụ ha na-abịa ibuso ndị otu ESN agha, na ọ bụghị ịgbakọrọ ha aka ka ha na-abịa ịgbakọrọ ha. Ọ dị mma, ya gazi ka nere oku ekwentị ole tupu anyị nwee ike laghachi azụ n'akara Facebook anyị. Ị bọọla chie? Alo. Hello, good morning. Ndewe, na gị na-ebe isi akpọ anyị nna m? Nazeman, ya gaziere gị. One Nazeman. At a time, chai, ya gazie, were yo. Ya gazie. Ihe nje na-akpọ ọdụ Ebubeagụ na ESN na IPOB na ha arụ ụkwụ ọrụ. IPOB, ihe ha na-arụ nwere freedom of what of freedom in Nigeria. Ebubeagụ nakwa na-arụ Nigeria ọrụ. ESN na-arụ Nigeria, ha jiri nkwụ oche ihe atụtụ na ha enweghị mmekọ. Ọ dị mma, ya nụ manụ gị nụ? Ọ ha jiri kochi na atụtụ na ha enweghị mmekọ. Ajị ndị Igbo jikọ nwa ha ọnụ ihe na-aga n'ala Igbo gboo agaghị na-adakwa. Ọ dị mma. Ndị na-arụ ndị ha na-arụ na-akpa ndị ha na-arụ, mana igbu mmadụ ka mmadụ ewughị ọbara awụ mkpechi enwe ahịa na-achọ. Ha were ya ikpeazụ ihe ga-enwe achịkịta ha anyị chọrọ ejikpa ahụ n'elu agha, mana igbu mmadụ iwụkwa ọbara enwe adịghị ha na-achọ. Ọ dị mma. One Nazeman at a time ị na-ekwu na ikwufa bụrụ ihe a chọrọ ka ọ dị mana abịa na otu ESN na Ebubeagụ agaghị anụkọwa ọnụ na ị na-ekwu na ndị nke a na-achọ maka nwere onwe, ebe ndị nke a na-achọkwanụ imezuru ndị gọvanọ ọchịchị obi ha. Ọ dị mma, ya gaziere gị no 08150501073 Bọlachi. Igbochi CPC onye nzika. Hey, koka banye no ụya ma gị nne m. Ndewo Linda. Anọrụ Linda Oscar onye awọ njere. Ndewo. Echere m na ihe a ma ESN ma ndị Ebubeagụ ihe awụkwa n'otu mmadụ, and ihe ha niile na-ekwu okwu ihe banyere nchekwa. So ha nọkọta together rụwa ọrụ a, ọ nwekwana ihe ọjọọ. Mana ihe wu nsogbu n'ebe wụ na mmadụ anaghị ekwe ọchịchị. O nwere onye chọrọ nụ ka edozie ya olu. Onye ọbụla chọrọ ịrụ bewụrụ naanị ya olu. Ịhụ na tigbuo zọgbuo na-ahịọ n'obodo mgbe ọbụla a gụrụ ihe ọgụgụ a na-agụ otu esi egbu mmadụ, otu esi agba ebe dị iche iche ọkụ. So ya bụrụ m na-ekwu dịka m na-ekwuchi ike ka ha nọkọta ọnụ rụọ ọrụ a, rụọ ya n'ụzọ pụrụ iche, n'ihi na Ebubeagụ na-echekwa agụ. Ụbọchị mara gị mma. Anọrụ Linda Oscar onye awọ ngere. Ndewo, anọrụ Linda. Ị na-ekwu na ka ha bụ gbakọta aka ọnụ chekwa ala Igbo, n'ihi na ọ bụ ụtala ha ji ka ha na-achịrị efi, na-enweghịkwana ihe dị na ya na ọ bụ na ha bụ gbakọ aka n'ọrụ iji chekwa ndị Igbo, n'ihi na ọ bụ ndị Igbo ka ha bụ n'obi hiwekazi onwe ha iji hụ na nyere ndị Igbo ezi nchekwa n'oge dị ugbu a. Ya gaziri gị no 08150501073 maọbụ na Facebook anyị Darling FM Owura ihe oziga ebe ahụ anyị agụọ ya. Ị bọọla chi? Gbanyụọ redio gị ahụ no. Aha gị na ebe isi akpọ anyị no? Esi m ọrụ akpọ na-amụ Ndụbụisi Fani. Ọ dị mma, Ndụbụisi gaa n'ihe no? Ebubeagụ a na-ekwu okwu ya. Ajọ agụsị gị agụjụ na dị ọdọ n'oge mgbe ole gị mara ihe. Nke ọzọ abụọ, nke ọzọ oge chi nke na onye a were mara ihe. Ndị na-achị anyị achị chere ịchịgbu anyị. So ọ ka mma na-ahapụ the other people ka ha control where the same. Hapụ Ebubeagụ. Gọọmenti tụrụ iji ya were enweta ndị international network ahụ enweta ya na ha achịpụ ha. Ya control no, God adịghị ada before. So ọ ka mma na ewepụrụ ha
I believe since ndị ahụ n'ahịa anya ndị egbuole mmadụ n'ime ọhịa na ndị mma anyị ha gara ọrụ ubi egbuole ha anyị anaghị ọjọọ steeti ya afọ ndị na-achọ ọka mma na ahapụrụ ndị anụwa ka ha chịwa anyị ọ dị mma ya gaziri gị ndewo nwanne ya gaziri gị Ndụbụisi ị na-ekwu na ọ ga-aka mma ka ahapụ ndị otu ESN ka ha chekwawa mpaghara ala Igbo karịakwa ndị nke Igbo agụ ha wepụtara ọhụrụ ndewenu ya gazie ọ dị meji m nke gị ugbu a Ijeọma Silvia n'akara Facebook anyị sị m na biko na ka hapụ ndị otu ESN ka ha gaa n'ihu n'ọrụ ọma ha n'ihi na ha na-eme nke ọma ka ọ dị ugbu a na ịmaghị ndị ebube agụ bụ na-aga bụ Ijeọma Silvia si Anambra na-ekiri anyị n'ụtụtụ a ya gaziri gị no Ijeọma Silvia Injinia Frank Uju Ebelebe isi Amawụsa Douglas Owere debata ozi gị isi Maazị Chinonso Ugorji na ESN ka a kwadoro na mpaghara ala Igbo niile gbaa gburugburu ebe ebube agụ kwanụ nke a kwadoro ọ dị na-ekwu na ESN bụ nke mpaghara South East na-ejikọtara aka ọnụ kwado ebe ebube agụ kwanụ ndị nke gọvanọ kwadoro n'onwe ha na ngwa na ịtụle ma ọ dị mma ya gaziri gị na ka Chineke n'eziokwu Kristi Ọparakụ isi m ụtụtụ ọma Chinonso Ugorji CPC onye nkụkọ ya gaziri gị isi m ndewo na echiche obi gị n'ụtụtụ a na isiokwu anyị pụtara bụ na ebube agụ ehiwere bụ nke ndị gọvanọ anyị ha hiwere agaghị arụli ọrụ ha na ndị ESN n'ihi na agaghị akwalitenwu ha agaghị akwado ha n'ụzọ ego bụkwanụ nke otu ahụ na-agaghị ekwe n'ike ejikọtanwu na ebumnobi jiri hiwe ebube agụ bụ iji chekwa ndị ọrụ gọọmenti na-abụghịkwa ụmụafọ Igbo n'ozuzu oke ya mere ndị na-eche na ha agaghị arụkọnwu ọrụ n'otu aka ahụ na ọ dị mkpa ka ha na-abụ na-arụ ọrụ mana ọ ka aka ma na ha rụrụ ọrụ ha iche n'iche iji nweta ebumnobi ejiri hiwegasịa ha n'aha gị bụ ọ dị ma n'isi Alaba International Market debata ozi n'ụtụtụ a isi m ndewo ya gaziri gị no Chris ụwa mara gị mma ọ dị mma Ijeọma Silvia ọ dị m agụla m nke gị n'oge mbụ Chijioke Zeneduru isi na na-ekpe ekpere ka ọnọdụ ịdọ ngerema nke na-aga n'ihu gbaniti ndị ebube agụ nakwa ESN bụrụ nke na-agaghị agakwa n'ihu ọzọ iji hụ na ewetaghịrị mpaghara South East oke nsogbu n'ọdịnihu na ha agaghị arụkọwa ọrụ ọnụ n'ihi na ebumnobi ejiri hiwegasịa ha dị iche iche ọ dị mma ị na-ajụ gịnị mere na ha agaghị arụkọwa ọrụ ọnụ ebe ebumnobi ha bụ iji nye mpaghara ala Igbo ezi nchekwa tọrọ atọ na gịnị ka nele ndị bụ ndị a na-agbakpọ ụlọ ọrụ ndị uwe ojii n'ala Igbo gbaa gburugburu nke ahụ bụ ajụjụ na-agaghị asanwu n'ụtụtụ taa n'ihi na enweghị m ọsịsa ya nyere gị 08150501073 Ịbọlachi ndewo aha Emmanuel Nekede gaa n'ihe nu eligbo na ESN na ebubata marụkọ ha rụkọbụ ọrụ emere bikọs na ndị ESN na-echekwa ndị Igbo ndị ebubata na-echekwa ndị Fulani ha na-agbamarụkọ ọrụ mba ọwashi ebe ka onye ọbụla ha chekwara ma ụfọdụ na ha na-echekwa ndị Fulani aka hiwere ehiwe nwebeghị ndị ọbụla ha were n'ọrụ ugbu a mụnafụ na ha na-echekwa ndị Fulani hụla na ya ịtọọla chi n'ebe ahụ biko nwanne tupu ga na-ekwu okwu ta ire gị eze jiri ego eze gị ọnụ biko n'ihi na ebe abụghị ebe a na-efesa akụkọ inyo na akụkọ ụwa ịnụ biko arịọ ka m na-arịọ Ịbọlachi pụọ na akụ redio gị nụ ya gaziri gị nwanne dị mma onye nke dịka okwu mụ a na-ekwu n'ọrụ Patrick Ibeabuchi a na-achọ ime ka amata na dịka ihe ndị ESN kwuru na agaghị anọkọta ike a were egwu na agụ dọkọta ọnụ ndị Igbo na onwe ha jiri otu oge wepụta ESN ha na-aga n'ime ọhịa na-echekwa ala Igbo niile ndị na-achị achị bụ ndị isi anyị wee chọọ ka ha nwekwuo ndị nche nke aka ha na-abụghị nke ndị Igbo kwere na ya ọnya ji wepụta ebube agụ a ma ana m achọ ime ka ụnụ mara kamgbe ndị ESN bidoro na-echekwa ime ọhịa obodo anyị anụbeghị ebe a na-asị na akwa na nwaanyị nka iko egbuo na nka ma ọhịa egosi na ọrụ ha doro anya ana m asị n'eziokwu ọ ga-adị mma ka anyị nwee ike n'otu nghọta n'ala Igbo
na ndị a chọrọ ka ndị Igbo rụzuru onwe ha ọgụ ka a sị na ọgba aghara dị n'etiti ndị Igbo na ibe ha. Ha mechie ihe gbasara ebube agụ a maka agụ nwere ike nye ebube mechakwa na ikpeazụ agbagbuo agụ ebube ya alaala. Ọ dị mma ya gazie ka ESN bido ọrụ ha nọchie ike dịka anyị kwadoro. Ọ dị maka nke nabata ndị ọzọ ya gaziri gị nọ 081505037 Bob na Facebook anyị Darling FM nwere ihe oziga ebe ahụ ụmụnna anyị agụọ ya na-egbughị oge. Ị bọọla chie ya gaziri gị nọ udo dịkwara gị onye nke ma gị na ebe isi akpọ anyị Chinedu Sunday Achimanga Ọkpala Albaba. Ọ dị mma gaa n'ihu. Ọ na-ahụ ihe niile nụ na-ekwu ma ọ na-amasị m oge niile itinyere n'okwu ụba na kọntaktị akpọkọta ọnlaịn na ọdị aga aga. Ya gazie chai ịnwetala anyị taa were nye onye ya gaziere gị. Ihe niile ndị a nọ na-agụ oche ada on my own side enweghị dịka udo. Abụ ma mmadụ chụọ udo na ndị afens eche hụ ndụ atọ onye ahụ nwere ike ichebe echiche ime ihe ọjọọ igbuwa mmadụ ime mpụ dị iche iche maka anyị niile bụ mmadụ. So onye mmadụ kee onwe ya bụ tupu ya kee onye ọzọ mara nọ n'afefu. Aja ịchịkọta onwe anyị ọnọdụ ka anyị siri wụrụ ndị Igbo arụpe na atọ ihe niile ndị a ga na-eme hapụ n'ala Igbo anyị. Mana ọdụto anyị ụfọ na oke ọchịchọ mega anyị ji na-ehe etigo onwe anyị. Ọrụ Igbo chịkọta onwe ha ọnụ echehụ ndata enwere ndị ga-akarị ha ihe niile ndị a ha ga-eji akachi onwe ha nche ada ji aka ha hazie onwe ha hazie obodo ha hapụgodị ime ọchịchọ ihe ndị a niile jupụtara anyị mana na uche nke ma ana m asị nke onye na-eme ya gaziere ya dịka ewepụtara dịfe ebube agụ ya bịa hụ maka ha ewepụta onwe ha yes na ha hụ mmadụ leba anya n'ihe kwuru wepụta ha chee nche atlas ikpeazụ ha eri uru na ya wụma iri ha uru na site na mmadụ ị ga-eri uru na site ebe Chineke nọ. Ọ dị mma ka m ikenye ndị ọzọ ebe a ka a chọrọ ịrụte aka ndewo ya gaziere gị ikwuli ya nnọọ ịgbala ya ka igwe ya gaziere gị n'onye nke m. Ọ dị mana akara Facebook anyị ka anyị ji nke gị ugbu a onye machi Jude Chibuike isi nwoke ọma na ESN na-arụ ọrụ ọma ka ọ dị ugbu a na-ekwesịrị ka hapụ aka rụchapụ ọrụ ha ji n'aka iji weta udo na mpaghara South East na nke ahụ bụ nke gị o ya gaziere gị Jude. Ọ dị mma Chidozie isi na ihe iwe hiwere ebube agụ bụ ihe na-egosi na ndị gọvanọ South East anaghị akwado ọrụ ọma nke ndị otu IPOB nakwa otu ọrụ nchekwa ESN na otu ọrụ ESN nakwa ebube agụ agaghị arụkọwa ọrụ ọnụ n'ihi na n'oge ndị Yoruba hiwere otu ọrụ nchekwa Amotekun na-enweghị onye ọrụ ha ọbụla nọ n'ebe ahụ n'oge hiwere ya. Ị na-ekwu na ị na-asị na CPC na ndị Yoruba hiwere Amotekun iji buso ndị oji gbachie ihe agha na mpaghara ala Yoruba ebe ndị gọvanọ ala Igbo hiwere otu ebube agụ iji gbaa megide ndị ọrụ ESN. Ya bụ na ị na-ekwu na ọ bụrụ na m nọ ị na-ajụzi m ọ bụrụ na m nọ na m nọ n'ọnọdụ ndị otu ESN na aga m anabata ya bụ ọnọdụ ka ọ dị ugbu a. Ọ dị mma nke a bụ ajụjụ dịrị ndị otu ndị gọvanọ anyị ha isa mana chem na ihe a bụ ebumnobi ha jiri hiwe otu ESN ma ejụọ m otu ebube agụ ma ejụọ m n'ihi na ọ bụ n'ihi ọnọdụ nchekwa na-ehi mmiri n'ala Igbo ka ha ji kpọọ ọgbakọ wee hiwe otu ọrụ nchekwa ebube agụ ọ bụghị ji buso onye ọbụla bụ onye Igbo agha n'ebe a. Ọ dị mma gọtị na ọchụba isi m ụtụtụ ọma CPC na ịnabataghị ọnọdụ ESN n'okwu a na ebube agụ. Ọ dị mma ị na-anabata ọnọdụ ESN ebube agụ n'ọnọdụ a ya bụ ịrụkọ ọrụ ọnụ n'ihi na ị na-eche na ị naghị atụkwasị ndị ndu ala Igbo obi. Ọ dị mma na ndị ọrụ ESN ga-arụ ọrụ karịa ndị nke a akpọrọ ebube agụ na o nwere ike ịbụ ọ dị mma na o nwere ike ịbụ iji buso ndị ọrụ ESN agha ma emechaa ka ndị a jiri hiwe otu ebube agụ. Ọ dị mma ya gaziri gị nụ maazị wa mara gị mma ya bụ Gotsin Ọchụba. Eji m nke gị ugbu a John Osinakachi
isi na ọ dị mma Chijioke Zenith Duru agụbole m nke gị n'oge mbụ ọ dị mma n'akara ka anyị laghachi na ekwentị anyị 08150501073 ị bọọla chi ndewo ya gaziere gị ya mara gị mma ịnụ gị na-ebisi akpọ anyị nwanne nke enyi gị nwoke ọ dị mma ya gazie nụ ndewo ESN come likely more than Ebubago because Ebubago and the appropriate onye mara ya because onye ọbụla zere onwe ya ESN na-arụ ọrụ karịa dị because of Imo steeti anyị nọ n'elu ya na-atụ m egwu ọ dị mma ya gaziere gị nụ ị na-ekwu na ebe anyị na ọbụ ala Igbo nọ na-atụ gị egwu ọ dị mma egwu ji onye ọbụla n'ihi na ọnọdụ nchekwa anyị na-ehi mmiri ka ọ dị ugbu a ya mere onye ọbụla egwu na-adịghị n'ahụ mana ụgbọka anyị na-akpọ taa bụ ka e nwee ike hazie ihe ndị a n'oge na-adịghị iji hụ na enyere mpaghara ala Igbo ezi nchekwa n'ihi na ka ọ dị ugbu a aka na-awakpokwa na-aga n'ihu ụnyaahụ ka wakporo steeti Abịa na wakpo steeti Anambra n'otu mgbe onye ma ebe ọzọ ga-adaji echi na-abịa abịa cheta nke mere na steeti Imo ebe a n'oge ihe na-erubeghị izu ka abụọ ugbu a ya mere anyị na-ajụ gịnị ka a ga-eme iji hụ na otu abụọ ndị a bịakọtara nnọọ wee nwee nkwekọrịta banyere ụzọ ga-esi chekwa mpaghara ala Igbo n'ụbọchị ndị a ọ dị mma na Facebook anyị ka nji nke gị ugbu a Chijioke ọ dị mmadụ ka agụna m nke gị n'oge mbụ ọ dị mma ya gaziri gị nụ ụwa mara gị mma ị na-ekele m na-ekele ana m ekelekwa gị n'otu aka ahụ na-asị ụwa mara gị mma Kelechi Kingsley anya dike isi na Ebubeagụ bụ otu ọrụ nchekwa ụwa bụ nke ewepụtara iji mahie ndị mmadụ ihu na ọ bụkwa ya ewepụtakwara ya iji ọ dị mma iji fabanye onwe ha n'otu ọrụ ESN ma bibie ya ọ dị mma na-enwe onye ọbụla kwesịrị ịnabata okpoko ọbụla na-akpọ otu abụọ ndị a rụkọ ọrụ ọnụ ọ dị mma Kelechi anya dike isi Aba debata ozi gị Benjamin Declan esi m na ị gaghị anabata ka ESN nakwa Ebubeagụ rụkọ ọrụ ọnụ n'ihi na ndị gọvanọ anyị ha anaghị ekwu eziokwu na ha ekwesịkwanụ ntụkwasị obi n'otu Ebubeagụ bụ nke ehiwere iji kụwasa mbọ ndị nke ESN iji ọ dị mma dabere n'ụjọ ha na-enwe na ha nwere ike ọ dị mma na oche ha nwere ike enwere ike ịnapụ oche ọchịchị ha n'aka na ESN kwanụ nke ewepụtara iji weta ọ dị mma nwere onwe nke ndị Igbo na-enweghị ihe mmahie ihu ọbụla ọ dị mma ya gaziri gị n'ozi ahụ toro ogologo mana na-agba mbọ ikeji ya nnọọ na nkeji iji nwee ike nye m ohere nabata ndị nke ọzọ nabata ka ọ dị ugbo onye ọma egwapụ aka n'oge na-adịghị alaghachite azụ anyị aga n'ihu na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri 107.3 Darling FM. The People's Radio. If you don't know the transfer news, you might tell your friends your team has the top striker. What are you talking about? If you tell your friends your team has the top striker, they might loudly disagree. If they loudly disagree, the whole viewing center might get involved. If the whole viewing center gets involved, you might lose the argument. If you lose the argument, you might kick the floor in frustration. Before things get out of hand, settle it with Google search. Get the latest football news, live scores, transfers, probabilities, and so much more on your Google app. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn, then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stanbic IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stanbicibtc.com and let our experienced managers help you get started. Stanbic IBTC Pension Managers, a member of Standard Bank Group. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, perfect craftsmanship, think Maldini. Maldini Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 12,999 Naira per square meter. Oh yes, 12,999 Naira per square meter. And for your exotic Italian tiles and slabs, marble tiles and slabs, vitrified and ceramic tiles, pulpit and tombstones, and over 200 shades of colors to play with. Visit us today at number 8 MCC Road by Methodist Bus Stop, Owerri.
and number 5 Ranges Avenue, beside Crunchies Fried Chicken, Enugu, or colors 070-6369-6420 or 0812-2786-535. Maldini Marbles Limited. Perfect finish at an unbeatable price. Why pay more? I want tori about Mr. Johnson and his family, but na Asante give me the tori, na so I go follow gist you. So they talk say Mr. and Mrs. Johnson meet for yonder, but I not dey sure where Mr. and Mrs. Johnson for meet sha. I not dey there, but anyways sha, make I continue the tori. Nobody fit tell your tori pass you. Na the reason why if you wan enjoy family love tori, correct Naija gist wey go make you laugh. Follow come body with the Johnsons on top Africa Magic Family. Get your GoTV decoder, GoTenna and 1 month GoTV jolly subscription for only 6,900 naira to enjoy better Naija drama, film, sports and telenovela. GoTV, love it. Yes, I won it! Oh my gosh! Guys, since I joined Big Bet, I've been cashing out steadily. You don't mean it! Look at you! Let me tell you, they offer bigger odds, 315% accumulator bonus, got one bonus, and you can even cash out anytime, whether in the shops or online. They also have the best virtual games and jackpots. You see, they even pay winnings instantly. Guy, choose bigger rewards. Visit www.biggiebet.com to claim your 120% welcome bonus now. Biggie Bet, bigger reward, bigger life. The BBC News World Service app makes listening to your favorite programs on your phone even easier. And for times when you can't use Wi-Fi or data to listen, just hit the call to listen button in the middle of the screen. This is the BBC World Service. Call to listen is only available in selected territories. For dial-up news services, standard geographic mobile charges will apply. Please check with your provider for exact cost before calling. Download the BBC News World Service app from your usual store. OneXBet, huge wins from high odds all the way with the fastest payout. Take more of our winning advantages from your deserving bets on all sports. Because with OneXBet, everyone can win. What about you? Visit our website on onexbet.ng. Use promo code BETNG and get up to 200% bonus on your first deposit. Yes, 200% bonus on your first deposit. OneXBet. Bets for every taste. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn, then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stanbic IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stanbicibtc.com and let our experienced managers help you get started. Stanbic IBTC Pension Managers, a member of Standard Bank Group. Luxury building and accessories. Original Tyson. Italian stone coated roof tiles. Oh, yeah, no. The Luxury Building and Accessories Limited. Embrula Patano Bodanyo. But Italian chip coated roof tiles. Bambam Italian roof tiles. It's a kuchenulo. Oh, kajara. Asuna di borocha unkenele kasina miri na mumaya. We also can issue Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Ranye. And with the Anodirinapo, Galaxy roof tiles. Get a luxury roof tiles by Feru. Oh, we have a bankedina tiles. Oh, when it's Marapuriche. Oh, the fake Kuyanulo. Oh, the Yanyaro. Oh, Kwakaya Walimuya. Oh, the Hegatapumuya. Oh, Barakongwa. Bakaya. Oh, no Kamu. Oh, no Kemiri no yi. Okay, the Karo get you to Pesere. How are you? Shingle, Bond, Classic, Shake, Roman, Milano, Tisa, Slate. No, they didn't just on the teacher. Koloyadi Gataria Tario. Equenti 070-40333-333. Kajara. Italian stone chip coated roof tiles. If you know Sabi transfer news, you fit tell all your party say na your team get correct top striker. What are you talking about? If you tell your party say na your team get correct top striker, they fit shout they follow you argue. No way. If they shout they follow you argue, everybody for viewing center fit shook mouth for the matter. If they shook mouth for the matter, you fit fall your hand for the matter. If you fall your hand for the matter, you fit kick better with the vex. Abeg, before you enter yawa, settle the matter with Google search. Get the latest football news, live scores, transfers, probabilities and anything wey concern football with your Google app. Shop right.
ShopRite's baby promotion is now on, where you save even more on everything your baby needs. Buy any 2 Huggies disposable pants at 5,999 naira 99 kobo, or buy any 2 Molfix baby pants at 7,999 naira 99 kobo. All prices valid till the 9th of May 2021. For lower prices you can trust always. Mama Shola, why your face be like full stop this early morning? Where you rush to? Na my pikin. If they have painful urination, and na so the thing dey eat am. When I check him body rash is full am, now you are the rush go market. Make I go find wetin I go give am. That one? That kind of thing don't happen to us before now for my family. And Nadi capsule will take knock am one time. Nadi wetin? I say Nadi capsule. Nadi capsule is made for infections. Oh yeah, rush to any pharmacy shop and get Nadi caps, the broad spectrum herbal antibiotics. Both adult and children they take am. Nadi capsule is a product of Scottish Health, the owners of the Obonge Chiffon Herbal Cleanser. Scottish even has various quality herbal health products with NAFDAC approvals for their products. You fit get them for Womek Pharmacy or for any other pharmacy nationwide. For more to make you call 090-678-19052 or 081-283-95981. Nadi capsule. Nadi capsule. Nadi capsule. This one na you. If symptoms persist after 3 days, please consult a medical doctor. 107.3 Darling FM, the People's Radio. matụma nye ike chịkọta ya na nke taa ka m gụpụta ụfọdụ ndị nwere na Facebook anyị ebe eji m nke gị Goodluck Ibekwe isi na ọ bụ ESN ka ndị Igbo chọrọ na-enweghịkwa ihe ọzọ. Ọ dị mma okwu links ngwụta isi na ESN agwụla otu ọrụ nchekwa mpaghara Igbo nabatara n'ozuzu oke na ndị nke ọzọ bụ ndị bụ otu ọrụ nchekwa adịgboroja. Ọ dị mma ị na-ajụ asị gị kwuo na asị gị jụọ na kedu ndị bụ ndị ọrụ otu ọrụ nchekwa Ebube Agụ ndị a ya gazere gị no mmadụ ji ibe ya Charles Emeka isi ndị Igbo CPC na ịbụ Maazị Emeka mmadụ ji ibe ya n'isi Emeka ukwu ndebata ozi gị n'ụtụtụ taa na ị na-ekwu na ọ ga-aka mma ka emechie Ebube Agụ a maka na ọ bụ nsogbu ka ha na-achọ ibuli elu. Ọ dị ma na ọ bụ nsogbu ka ha na-achọ ibuli elu na ọ dịghị mma motu ESN ọ dịghị mma ma otu ka ESN Ebube Agụ rụkọ ọrụ ọnụ. Ọ dị ma ya gaziri gị ọnụ isi m ndị Igbo CPC ndị Igbo nwanne ke mmadụ ji ibe ya Charles Emeka maka iji Igbo debatara ozi gị n'ụtụtụ. Ana m ekele gị onye ma hụrụ n'anya n'ụzọ pụrụ iche na-asị gị chebiri anyị ọzọ n'ụtụtụ echi na-abịa abịa moge ji ọkara ga elekere 7 nke ụtụtụ maka agbakọ ọhụrụ n'ihe omume a na-asị ka onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Chinonso Ugorji bụ aha m CPC onye nkụka na-asị gị ka emesịanụ anyị ga-ahụ n'ọzọ n'oge abalị taa mgbe ọ gakwa elekere 7 nke abalị maka ihe anyị n'uju ya n'oge ndị Igbo ruo n'oge ahụ fọm ka bụ ihe ọ bụ si ndụ mmiri ndụ azụ mmiri atala ma azụ anwụla onye anwụla nụ ma ibe ya efula. Ndewonu maka ịnọnyere anyị na nke taa. Anya na-ekpe ekpele ka anyị dị ndụ